Asị m n'Igbo niile na anyị bụ ofu ebe na ebe onye nọ n'ala Igbo ị nọ ugwu Awụsa ị nọ na ndịda anyị niile bụ ofu Igbo niile anyị bụ ofu anyị achọrọ nkewa ma ncha Igbo niile anyị bụ ofu anyị achọrọ nkewa ma ncha ụmụ Igbo n'oge elugo Igbo niile anyị bụ ofu anyị achọrọ nkewa ma ncha Igbo niile anyị bụ ofu anyị achọrọ nkewa ma ncha ụmụ Igbo n'oge elugo mgbe Igbo ga-abụ onwe ba n'anya oge elugo mgbe anyị ga-edezi obodo anyị Igbo nwere eze Nezi adiba ụmụ Igbo kpọrọ onwe ha si n'ụlọ apụọ nezi na adiba olololo onye mụrụ ewu na-ekule agụ nwa olololo atụlụ filim ji emega alụ ibe Igbo na-eme onwe ebe n'elu ụwa n'ọbara ụba egwu ka ga-esi dozi obodo n'ala Igbo egwu ka ga-esi n'ala Igbo ka ọ dị mma eweta aka ga-enyelu ụzọ kama abagalụ eweta aka ga-etinye ọkụ kama abagalụ asị ka agbapụọ mmiri ka obodo dị mma Igbo rakụ n'uji na ọdịrị ọnụ mma abụọ mgba ịnazi omelọra mana ụmụnne gị na-anwụsị kedu ihe ichedu niile emedu ibe anyị na-achọpụ ọganiru n'ala Igbo ka ọ dị mma ka na Igbo wee dị mma obibi mmanụ ji akwụkwọ n'iko fedenu petrolu elu n'abalị belebe ọkwa ibe adịrị ọkava na-elezi obibe na-abụ nwaanyị dị ime ka ọ mụọ nwa n'udo na-enwere ọnụ nsogbu etu ọ bụ ka o siri ndị Igbo kaba nwa ego n'udo fa chọrọ n'ogbenye chacha ibe na-eme Igbo zigbo n'aka ibe na-eme anyị isi anyị n'aka ekwuo ma ntị anụrụ ebeli isi na ntị esobe bido na 2009 onye ọbụla nyebe aka ka n'idezie na n'Igbo ọfụma ọ dị mma obibi ọ bụ ọsọ jụrụ mmadụ n'ezi ọ chọba be nna ya imere anya ka dị mma ị ga-agbajezi n'ebe mmụọ unu na n'ibe na-ekwu oke ọtụtụ sema anyị ibe anyị chọrọ n'ọnụ nneba ego niile na-akpata ebe ka iji eje ndị Igbo ndị Igbo ndị Igbo ndị Igbo
na n'Igbo niile nwebọdụ na eze naanị ife anyị nwere bụ nsọpụrụ n'ebe ndị eze anyị nọ onye ọbụla nọ n'ala Igbo masịala ife mana anyị masịala ife mapụ akpa nzuzu wee zuzubezie ezuzu onye ọbụla ga-eme m ntị na nke ka njọ na-akwado ime onye ọbụla ga-eme ntị nọ na nke ka njọ na-akwado ime Igbo asụsụ Igbo ka m na-ajụzi ma ọ gịnị mere asụsụ anyị ilu n'obodo Hausa onye isi ụlọ oyibo onere gị anya bana dị tụrụ nchi asụsụ banụ kaba mma ọkwụ na-abụgo iruo na Yoruba onye ọbụla na-asụ Yoruba osite ike ime oyibo abịazie na n'Igbo onye idula ajụjụ n'ọnụ Igbo ọzụgbalago oyibo ọkwụ na-abụgo oyibo bịala bịa asụsụ Igbo dị mma ikwu okwu asụsụ Igbo dị mma ikwu egwu ndị ezigbo oyimo katakata dịrọ mma ndị ezilo n'iza unu dezi ibe na-esokwu esemokwu adịrọ mma anyị Igbo kwuo Igbo niile Igbo niile Igbo niile ụmụ Igbo niile anyị niile bụ ofu Igbo niile bụ ofu niile bụ ofu anyị bụ ofu Anambra steeti Imo steeti ndị Abia steeti le Ebonyi anyị bụ ofu Ikwere na Rivers ebe niile anyị bụ ofu ibe nchi ekwu maka asụsụ Igbo maka na oge na-adịghị anya asụsụ Igbo ka a ga na-ajụzi kedu ndị na-asụ Igbo in the next 50 years ọ bụrụ na anyị jide ka anyị dị kịta ama nwezi ibe dịka Igbo ọzọ ọkụ anyị dị ekutabe ndị mmụọ na-achọkwa na enyonarị anyị na be dị mmadụ Chineke ama mkpenata Onya me Oliver Chukwu and his orders the sound system of Africa nyaganji were bịa na-eme ka onye ọbụla bido sụba Igbo agbanyeghị ebe onye na-ebe onye anọ na Igbo bụ obodo ka obodo oke obodo dị n'Africa anyị bụ enyi ọ bụrụ na ịma na ịbụ onye Igbo soro mgbe ife ndị Igbo na-eme Igbo mma mmanụ Igbo rienu Igbo kacha anụ anyị bụ enyi dị n'obodo anyị nọ All this the sound system of Africa egwu ka nji bịa onye amaghị agba okwebe n'isi ụfọdụ si na metizighị egwu mana nke bụ egwu ka na-abịa ọdụ nze sound system abịagono Igbo niile Igbo niile Igbo niile Igbo niile anyị niile bụ ofu anyị niile bụ ofu Igbo niile bụ ofu Igbo niile bụ ofu anyị bụ ofu anyị bụ ofu Enu wabolili onye no si anu wonaba enu wabolili
elu ụwa bụ olili onye nọsi ya n'ụwa n'aba elu ụwa bụ olili. Chief Dr. Sunday Akanite Oliver Dikokwe Nabalu Udo. Imani wabuna dialo ganana Imani wabuna dialo ganana Wabunuka dialo ganana Madu dialo waganana Wonye diala debo susona Yeso yimo Oliver Dikokwe Imani wabuna dialo ganana President Ghana, Senator Ghana, Governor Ghana, Ijuwa bo Abialo Ghana lele. Iwa mune nuwa, Oliver Dikokwe nama, Oliver noduze nebe, yejuna bamme, wazenu mbengeme. Andi nete kwa mubono mubobo valubonye nuje Ogiri na mendi netegu no deka kulubelu onye obuna n'onwu Oliver Dikokwe Africa ni nebe mu Nigeria nebe Igbo ni nebe Anambra yi nebe ebe ni na su Igbo nebe Oliver Dikokwe Umwanyi banyi senundo Oliver Dikokwe abenyi bakosi bidegwu Enugu anyi nebe Imo State nebe Ebonyi anyi nebe Delta ni nebe Ndi kwere nebe Migbo bi ni gala nebe ebe ni na su Igbo nebe Oliver Dikokwe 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 Ona bundi neti egwu asina bana nwoka onye nkịtị wee nwụọ azina nwụlọ ọnwụ chinya Igwe niile dekọ n'ụzụ onye ọbụla ga-ekpe ọnụ ya Ife ọnwụ ndị egwu ji edu ude maka na baba na-edu ude ọ na-etizi egwu dị mma emetụ ụwa mma Oliver Dikokwe na mụ na gị dị na mma mgbe ị nọ ndụ agbanyeghị na ọnwa abịago anyị ka ga-afụ n'eluigwe ụbọchị ikpeazụ ka Chineke na-alụ mkpụrụ obi na ndokwa sọọsọ Chineke ma ibe melụ gị Oliver
Chukwu na-ebe eju na-agba mme ka anyị leta ndị na-eti egwu ndị na-ala obodo Afudebe ka anyị leta ndị na-akụ egwu n'ụwa Oliver Di Kokwe na Oliver Di Kokwe na Otuto Sadebe Otuto Sadebe na Kiko Mbariga Kiko Mbagana Kadi Makamodibe Akane Sewuba Kwalana Warrior Oriental Brothers Onabogo Afudebe Sonyo Koso Imama Sonyo Iba Wune Menu Erika Papa Oliver Chukwu Aniga Bojogu Bemwo Ita Nwanne Muso Naba Iba Wune Menu Amanya Dibazia Iba Nine Jakonuzo Onabunage Bonu Yaneno Onabunage Bonu Yaneno Omu Baba Balu Bonyaneno Omu Baba Balu Bonyaneno Ibani Nebunuzu Neno Oliver Di Kokwe Oliver Di Kokwe Oliver Di Kokwe Mo Oliver Oliver Chukwu bịakwanụ na anyị niile wetiri egwu ndị mmadụ wee gbabanụ nkiri enwelu ka nkụ katara egwu Oliver Di Kokwe wee bụrụ ụbakpala wee sebe Oliver n'azụ wee sebe Odunze n'azụ ebe ọ bụ na ama akpa n'ụkwụ ebe ọ bụ na mmelụ ụkwụ ụbakpala na ahịa mụ n'azụ ebe ọ bụ ka ozizi na anyị bụ nwanne onumu na anya yiri na anyị niile bụ ofu Chukwu kele ụwa sọsọ nya mma n'ibe dị ike anyị ndị mmadụ wegara m ego ha anaghị ihu n'azụ ego ya Igbo juru naanị onye bụ na na-eti Oliver Odunze Oliver Di Kokwe Navana bụ na-eti egwu na presidential Enugu n'aka ya na-anụ n'ụwa aka n'enu ụwa anụrụ ọkpọ m n'elu anụzaji m naanị Oliver Di Kokwe anwụrụ ọkụwa dị anyị ama njọ ọgụbe Chukwu naanị Chineke ma ibe mele Oliver Di Kokwe ezigbo anyị mama Oliver Di Kokwe si njisi ike na-egwu ma anakwa n'azụ ma milion ezo ma anwụ na-eti na mbosi niile bụ egwu na mbosi amụrụ mmadụ ka amụrụ ọkarịa dị n'ezi na mụ na-egwu ka na-emekwaluo tata aka m na-etikwa egwu Oliver Di Kokwe na
Achibetala ndị obodo bụlụ nweba n'anya n'ụwa Achibetala ndị obodo bụlụ nweba n'anya n'ụwa Achikwezuenu Achibetala ndị onu meke n'ụlọ Achibetala ndị n'anyị niile bụ obuo isi n'ụlọ isi na-agụ isi n'ụlọ isi na-agụ ndị bụ obodo ọma obodo a na-ememi oyimigenugachi ana m atụmi makwa ebe achịrị n'Ojeriba local gọọmenti Enugu steeti isi n'ụlọ ichi na-agụ anyị nwere ọtụtụ ndị anyị ji bili ndị na-eme n'obodo na-aga n'iru nkụ dị na mba na-enyere mba nri maka na edeze vileji ọdịmma obibi ya ibe adakebe ibe na-adị ịma na ọ na-abụ na-eti egwu m ndị okenye bụzelu mụ n'ụwa maka na ngozi si n'aka ndị okenye abịa achị nwere ebu nwa aṅụ obodo nwere ebu nwa aṅụ enwere ibe ba na-achọ ma oge ọgụlue ije His Royal Highness Igwe Vincent onwe ilelu na chi ọha bụ enyi ọgụ etiti achị Oliver dị fantasy n'igwe eze ọha zuru mee ndị achị ọgbata ozi mee Igwe Vincent ilelu tupu echi enyi igwe echili nye ọzọ Wada n'Igbo afọ onye dị ka gị n'ụwa ezigbo nna Prince Vin Martin Ilo Ebube dike ọgụ etiti achị Vin Martin n'Igadi nwanne Oliver Chukwu ezigbo nna Prince Kajota Ilo ezigbo nwanne Oliver Chukwu nakwa Reverend Father Stan Ilo ndị a niile bụ ụmụnne Oliver Chukwu ndị adọji na anyị ga-adị kedu maka odezi ekele Mrs. Lolo Roslyn Ilo odezi akọ ha bụ enyi unu niile ga-adị n'ụwa ọgọzime ibe ndị chi enye ezo ha zuru mee maka na ọha niile zuru wechi enye echichi etiti achị zụkọtara wechi enye ọha bụ enyi ọgụ etiti
isi achị mana Oliver dị kọnta asị m n'igwe eze ọhazuru me gburugburu kedu maka Majesty Chief Mrs. Lolo Martina Nejemba Odibeze na Chinogidi Adachi Jejemba Adadora Mandi Bodine Ivi melu mwanyerika Aga mekuzo ne galibenya Aga mekuba kamili wa pulunaji Kobu zoko elektrika doma Aji mwelu mwane Waburu Aji ninyi nesebu mwane Aji nurumbari nebu mwane Aji nisochi bukwazi mwane Ola na mugeze Nanibu mwane Mandi agwata Nanyini nebu kwazi mwane Mpaka neji malachi Balubane nuwa Ani jagabezi ninyi nese Naba mberede Mberede nyilidike Mana bumberede kinjamadike His Royal Highness Igwe microphone Adi nefungu mberedogu Ezo bibi ogo bibi kingdom Oba tobi enu mwamam nenu winyi Omero hamwinyi nese Ariona Kakamfo Population Lagos State Namberede believe jacho banyumbu elwani Mike Mberede Education Foundations Anna Mike Business Assistance Schemes Members Anna Mike Poverty Alleviation Scheme Chairman Chief Executive Officer Anna Mike Nigeria Limited Lord Mike Properties and Assets Limited Supermasters Nigeria Limited Anna Mike Water Processing Limited Napa Prince Hill Farms Ndine Mebeni Nana Mike Natubata Maneke kwa Ngwaja Supermaster Nuwanine Na West Africa Wabulu Namberede na Zundene Mebu Nari nefu kwa nyoji nefu Wokosi sedi malumbi boyi mama Mberede Oya meje jombe Mberede ngiridike Waki mberede Ari nefu nguo Yezi boyi mama Waduze na bogyo Oliver chuko Nebu nemezi Mberede Chief Executive Officer
machi ejiro ọma ọmaliko nwachi gọziri agọzi maazị Okokibe nwaka ibie na Owere zukala aka na-ede akwụkwọ Owere zukala Town Union Enugu branch n'unu sosibe Chinedu Chukwu ọzọ nwajugo na dị niile gba gburugburu ezi nwanne m eme nwanne nwazi obodo oyibo eje ọzọ nwajugo na ịgadị Maurice Chukwu Chief Maurice Chukwu eze atụ egwu na chi niile ezi nwanne m na ịgadị ya kedu maka ezigbo oyimọma Chief Anthony Nwatu wegwu ego na St. Paul Wazoto International Wazoto Bureau de Change Nwatu jiri ego oyibo wee chọọ mma ezigbo onye m na-egari onye ọma ntịzi egwu mama kpọrọ n'ihe ugwu ịmalụ na anya begwu ezuru ezu injinia anaghị obebe ọdọ nwa egwu omeihe ugwu na-abụ ugeze ugo tinyere mba na chi ebubo Enugu steeti onye ndozi maka niile edozi edozi Chief Executive Ambis Group of Companies ndị na-abụ maka ngwuze Ambis Plaza na Abuja the biggest plaza enwere na Abuja o wetalụ mmiri na ọkụ eletrik na Ugeze ndị ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ dị ka aja omeihe ugwu wodi moto eme ọgọ ebe ọ bụ na iji moto eme ọgọ na nke ị ga-ebunye Oliver Chukwu nkwa nke ntu oyi dị n'ime ya omeihe ugwu ọ sị nkene elu ya ezigbo ọgọnya nwoke Imane Ọnụzulike Wankubari n'omeihe ugwu na-ekwu maka gị achịbedala ndị unu mekene unu ga-adị ụmụnne m Chukwu gozuru nobu nobu Oliver nọdụ abịago idegalaga na nna ọchịchị nkịta abịago ibe ga-adịzi mma Ọdụze Oliver abịago nụ Ọdụze ọchịchị egbebela ugo ibe ga-adịzi mma Ọdụze Oliver abịago nụ Ọdụze aga m alụ n'ụzọ kenye kota na nje Ọdụze Oliver abịago nụ Ọdụze ọkụla piriki ga-adị n'okpuru ibe akụkọ Ọdụze Oliver abịago nụ Ọdụze ugbeji ijebe agha abụrụ ukweji anana ụmụ Igbo gịnị ka na-eche idezi n'ala Igbo ọnụ eji bite akụ abụrụ oneji akwụ ezoghị m ibe na-eme adịrọ mfe ukweji ijebe agha ya ka anyị jizi ana n'ọchịchị Sullivan ibe na-achọka ime oyima mma obodo oyibo anyị na-agbaje aka mela azụ ọgba nkele na Sullivan abịago idezi obodo anyị unu mana iwepụrụ
ọlụ nọ na-emelụ n'aka ka eji ama dike ọzọ igbo ndụ oyibo Sullivan ikwuru ma mbe ndị na-achị naanị igbo ṅomili ndụ Sullivan ndị na-achị obodo anyị unu ṅomili Sullivan nkwekwere elugo mana olugo n'omume aga m alụ n'ụzọ aga m etinye ọkụ aga m agbapụ mmiri ndị ga-abụ onye ga-eyi akụkụ ga na kpamkpam ugwu na ọ ga-abụ na ntụ everyday sanitation mkpocha na nzacha ọchịchị Naijiria nkwekwere elugo ụmụ Naijiria demokrasi abịago ụmụ Naijiria ndị na-achị ga-adị ndị anachi ga-adị oyima na-emenụ owe na-adabasị na chimelụlụ okporo ụzọ dị mma na ọmụsi oge jiba aga m ekwuzo na-eghela ibenye abịa n'Enugu steeti ụmụaka dịzi nyakụ egwu abịa n'Enugu steeti ụmụaka dịzi nyakụ egwu onye ga-etinye ọkụ onye ga-agbapụ mmiri onye ga-alụ n'ụzọ onye ga-akwụkwọ ọnwa onye ga-edezi obodo onye ga-ezi ụmụ ogbenye dịka n'abalị izu Gonipa malmedi mma n'ọchịchị isi na chi onye chi meleze emesienu mani ibeti idelu onye aka ọ ga-abụleli na nke mmadụ na-emebu na nkịtị n'ụwa bụgo ndị Enugu steeti unu abụgo n'ibe malmedi mma n'ọchịchị isi na chi onye chi meleze emesienu mani iwechi idelu onye ka ọ ga-abụlili na nke mmadụ na-emebu na nkịtị onye ga-emetụ ụwa mma Sullivan jisike n'ụgbọala anya ọlụ na nke imele Amerika onye ga-emetụ ụwa mma ibe na-achọ ochi mee Sullivan ibe na-achọ ochi mee Sullivan ibe na-achọ ochi mee ibe na-achọ ochi mee Sullivan dịka na-agbalị izu oyima Sullivan ebube dịka ọrụ Enugu Sullivan obu nwa gala ije n'ọnwa ili Sullivan ebe kuo dike Sullivan ibe na-achọ ochi mee Sullivan ibe na-achọ ochi mee Sullivan ka anyị gaba Ezeagu ndị sokwala ọlụ dị mma n'Enugu steeti oyima Chairman Ezeagu n'ịlụlụ ọlụ dị mma Barrister Julius Arinze Ogbuka Chinenye eze oyima oju ga-ama mkpu oghe ndị amakwu ọchịlị echichi ọka ome imezi ọwa na bụ echichi ka na-aga ibe ji mara onye na-eme ọfụma Chairman of all chairmen n'Enugu steeti oyima Deputy National President Algon Nigeria nanya agbakwa agbakwa dike ọkwụ na-abụgo ọlụnụ na-akwụkwọ iri n'okporo ụzọ iri na ofu n'ọnwa iteto dị chiba ọ gbapụ mmiri ụzọ ịbụọ n'ilebụ transformers onyelu ndị
ibeba ọchịchị egbebe ego ga-amaka wogolu moto ọfụ weke ndị kansilọs ifugo nọ na-eme ọfụma ọlụlụ n'ọgwụ dị mma a na-akpọ health centers nakwa ebe a na-eme nyocha maka ahụike ọlụlụ ọfịs dị mma na lokal gọọmenti ya nakwa ego na-enye ndị na-agụ akwụkwọ ezuaka igbudo ife ọlụlụ n'eziagụ nwanne m n'ọbala ụba aga m ekwuzi ọ na-eghala ibe ya ọkwụla ego agbamume maka ọkụ eletrik ya ume gị imezi ọwa ịzama imezi ọwa izigbu ụmana nakwa mgbagbu ọwa ife Julius na-achọ bụ ọlọ ga-alụ n'ụwa na ọ bụrụ ọkọ ga-esili ego dịkwa anyị wee bịa Barrister Julius Ogbuka ọlụlụlụ n'eziagụ fama nlọzọ na-ata gị n'ụwa ezoghị mma His Excellency Oyimo ndị ikwu gị na zụbalụba enwere ibe na-eme chacha nlụbala anyị ọlụọ ọlụ ị na-alụ anyị mma Solive Oyimo mma na Chukwu ga-abụbịa Solive ajisike nlụbala anyị ọlụọ na nke imele Amerika onye ga-eme ka ụwa mma ihe na-achọ ọchị mee Solive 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 dịka na-agbalị izu Oyimo Solive ebube dịka ọbụ Enugu Solive ofu nwa gala ije n'ọnwa 10 Solive ebe ekwe dike Solive ihe na-achọ ọchị mee Solive ihe na-achọ ọchị mee Solive asị m n'Igbo niile na anyị bụ ofu ebe na ebe onye nọ n'ala Igbo ị nọ ugwu Awụsa ị nọ na ndịda anyị niile bụ ofu Igbo niile anyị bụ ofu anyị achọrọ nkewa ma ncha Igbo niile anyị bụ ofu anyị achọrọ nkewa ma ncha ụmụ Igbo n'oge elugo Igbo niile anyị bụ ofu anyị achọrọ nkewa ma ncha Igbo niile anyị bụ ofu anyị achọrọ nkewa ma ncha ụmụ Igbo n'oge elugo mgbe Igbo ga-abụ onweba n'anya oge elugo mgbe anyị ga-eke unu ji na ọdịrị ọnụ mma ga-abụ onye mgba ịnazi omelọra mana ụmụnne gị na-anwụsị kedu ihe ichedu niile emedu ibe anyị na-achọpụ ọganiru n'ala Igbo ka ọ dị mma ka na Igbo wee dị mma obibi ya mmanụ ji akwụkwọ n'iko fedenu petrolu elu n'abalị belebe ọkwa ibe adịrị ọkaba na-elezi obibe na-abụ nwaanyị dị ime ka ọ mụọ nwa n'udo na-enwere ọnụ nsogbu etu ọ bụ ka o ziri ndị Igbo kaba nwa ego n'udo fa chọrọ n'ogbenye chacha ibe na-eme Igbo zigbo n'aka ibe na-eme anyị isi anyị n'aka ekwuo ma ntị anụrụ ebeli isi na ntị esobe
bido na 2009 onye ọbụla nyebe aka ka anyị dezie na n'Igbo ọfụma ọ dị mma obibi ọ bụ ọsọ jụrụ mmadụ n'ezi ọ chọba be nna ya imere anya ka dị mma ị ga-agbajezi n'ebe mmụọ unu na n'ibe na-ekwu oke ọtụtụ sem anyị ibe anyị chọrọ n'ọnụ nneba ego niile ị na-akpata ebe ka iri eje ndị Igbo ndị Igbo ndị Igbo ndị Igbo ndị Igbo eze obodo anyị Igbo nwere eze Igbo kpọrọ onwe ha si n'ụlọ apụọ n'ezi adịba ụmụ Igbo kpọrọ onwe ha si n'ụlọ apụọ n'ezi na-adịba olololo onye mụrụ ewu na-ekule agụ nwa olololo atụlụ filim ji emega alụ ibe Igbo na-eme onwe ebe n'elu ụwa n'ọba n'ụba egwu ka ga-esi dozi obodo n'ala Igbo egwu ka ga-esi ma ala Igbo ka ọ dị mma eweta ebe ga-enyelu ụzọ kama abagalụ eweta ka ga-etinye ọkụ kama abagalụ asị ka agbapụọ mmiri ka obodo dị mma Igbo rap onye dịzi n'Igbo nwere eze na n'Igbo niile nwekwadola eze naanị ibe anyị enwere bụ nsọpụrụ n'ebe ndị eze anyị nọ onye ọbụla nọ n'ala Igbo masịala ife mana anyị masịala ife mapuo akpa nzuzu wee zuzubezi ezuzu onye ọbụla ga-ebe m ntị na nke ka njọ na-akwado ime onye ọbụla ga-eme ntị nọ na nke ka njọ na-akwado ime Igbo asụsụ Igbo ka m na-ajụzi ọ gịnị mere asụsụ anyị